Ndị be anyị ekene m unu n'ụbọchị nke taa. Anyị si na ya dịrị ndị Igbo na mma. Dịka o si dị, ihe a bụ Igbo Media ka anyị si wee na-ewetara unu ya bụ nnukwu ozi dị oke mkpa gbasịta maka ana Igbo and Igbo community and ihe debe na Nigeria. Ya bụ ife ka anyị na-ewetara unu na Igbo Media. Dịka isi wee na-esole anyị, ọ bụ na nke a bụ ụbọchị izizi gị ị na-abịa n'ilu akwụkwọ na Igbo Media, kabaru ka i subscribe and turn on your notification ka ị lapụ miss any of our updates dịka anyị na-etikwu ya n'ilu akwụkwọ kwa mgbe. Dịka o si dị, o nwere ya wetara n'ụbọchị nke taa gbasịta maka ka ya bụ ife si ada and gbasịta maka ka ya bụ ife si akpọtụ n'ala Igbo. Biko mma achọ ka ige ya bụ ife. Ihe a bụ Biafran Prime Minister MAZI Simon Ekpa. O nwere ife okwu n'ilu akwụkwọ mma achọ ka unu ga-esi ya bụ ife ọ na-adọrọpụrụ anyị ifu nche n'ilu akwụkwọ gbasịta maka ihe ndị a niile okwu. Alright, over to you, sir. Isi ike since m bido folowe gị na obi siri m ike since a nwụdoro onye ndu anyị, ọsọ gị nwa bụ onye na-eme anyị obi esi anyị ike, anyị nwekwe hope. Ebe emego m vote, atụgo m vote. Mgbe m na-atụ vote, amabe my state, isi na Enugu steeti na amabe my state. Mana onwe onye m jụrụ ọsọ n'ala nsọ, that is Enugu Ezike precisely. So achọkwa m ka m donate 10,000 eje for support, and o mete tụmọgwa m ka m ga-esi wee mee. Thank you very much. Kedu, is it from Adadorama's phone akpo? Yes, okay, so Adadorama will put you through on what, also connect to your state as well, so that you can participate fully there. Thank you. Is any Thank you, my brother. I hang it on. Okay, Gili Afam Ashkol. Gili Afam, over to you. Yeah. Gili Afam, over to you. Good evening, sir. Yeah. Good evening, sir. Everyone. Can hear you. Right on. Can hear you. Simon Ekpa, onyeisi, ekele m dịrị gị. Ndewo. Nara ekele na-ekele gị n'ihe ị na-eme ka o juru m afọ. Because ndị zoo chere n'oge ha jidere Nnamdi Kanu na ha emechi agbajigo Biafra ụkwụ n'aka, but nkịta na ha na-ekete ya ekeghị na. Na-ekele gị ekele sị gị, I started to be following you that day that Nnamdi Kanu said that since Simon Ekpa follow him is within a great thing to Biafra. Na-ekele gị sị gị ike na and anyị ji this thing ihe ọbụla m nwere wee nwe ome enwe aka mmadụ eji eje ma ihe ya Thank you. Ihe na-adịghị ekwe omume ọ na-eme ihe na-adịghị ekwe omume ọ na-eme ihe na-adịghị ekwe omume.
freedom. Oh, Chuko Kikabia, Meranyo, Onuzo, Biafra, Meo, Musa Gepuisi, Onuzo, Biafra, Meo, Inubu Amugamu, Onuzo, Biafra, Katima Amugamu, Onuzo, Biafra, Ikuku anara manonya Onuzo, Biafra, the month of Woto, highest Woto. Nigeria terrorist state is the month of August. Ogadipo. Let us continue. I don't even understand. I don't even understand. I hear Jiranyoma at your freedom. At all. We continue, and the hands are increasing instead of decreasing. That is a very good one. Nawike Nandi. And let me also, before you continue, let me also announce that this has shown that we have actually breaking every camel's back. You know, in this first Lagos town hall meeting, over 20,000 are watching live and direct, just in 3 hours. 20,000 people are from Jazz and Co. They are not sleeping. And this have shown that it is no longer social media. It is no longer Prime Minister of social media. Hello? Thank you. Yes, hello? Yes, Mazi Sanyo on a line of Biko. you have somebody here. Okay, the person don't drop. Pick the person online. Pick. 1 minute. Hey, mmadụ akpọ kọpị ya na phone. Maazị Sani biko kpọọ onye ọzọ, onwe onye kpọrọ kọpị ya. Ọ kpọghachikwazi m bịakwa. Nnabuike Nnadi, unmute yourself. It's your turn to speak, please. Afonjas are watching to see why Biafra did not join them in the protest in Lagos. Now we can speak up, over to you. Good evening, my Prime Minister. There what? I make a leg of my. There what? You and Angas Tibu. I'm on Ojo local government. Okay. I know na A1 Ojo local government. Na Lagos State. Moving train. On the moving train, yeah, never. So I which can means I not in group then they use the one phone. Right? The problem I am at connect here. I not try since Otela I never try this thing.
They are trying to get you people, but the issue that I am the practice before. And the network in the because of fear and MNAZU. Igwe kwa na onye isi anyị ebe ka gị na ha kwuo ọ ha ga-akọwara gị ka anyị si nọrọ ebe a bikọs nna ebe a ka akọ a na-anụ ihe na-ekwu kịta amaghị ya biko ọzọ gburu ihe zọgburu enyi ekene m mụ na ụmụnne m ma mụ nwa na-etugo anyịrị mba so biko anyị nọ ebe a wee na-ekene na-enwerịta aṅụrị anyị karịrị 100 mmadụ abụọ na ụmụ ebe a then wee na-asị na anyị na-aje ihe 30,000 were eje mma were na-akwado gị wee na-enye gị n'ọjị ọbịbịa bịara tinye anyị link ka ihe batara na moving train tinye anyị link ka iwe wee na-abata na anyị zuru ka eme biko na obiọma na-akpa anyị maka ọbịbịa bịara ịfụ anyị Okwunu dị connected to the admin. To Lagos admin. Yes. Okay. Admin, no. Okay. COA, you know here. COA. COA. Yeah. Let him unmute himself, please. Lagos admin. I am here. COA. Okay, kedu una no n'ime Zoom kita ko na kpọ through phone. Anyị nọ n'ime Zoom. Anyị nọ na Zoom. Unu na ọ bụ nọ na Zoom, then unu nyezia nọmba unu to Sonny so that ka Sonny forward ya to admin ya contact unu. Okay. Is unu do over 200 there? Yes, I carry 200 here. I want to hear the noise. I want to actually know zone. Actually, airborne nozo. It seems you guys are far from the phone. You guys should come close to the phone and shout it very loud. Our great PM. I know Canadian Boshita. Afam Mazi Kenneth Rosso. I was not just support Kenneth, Mazi Kenneth, okay. I bo moving train, Biafra moving train. I can't go. I not sure to get you and wait direct. Otego, I Joanna Abani Seeker. Understand? So, Munemu, I can't quibble. I know you got a possible game for Obianga Papa very well. But Onu guy no Washington, Obiang. I want to see Otuges were Mera Yenayaka direct. Yeni Nabata. I used to came in. You have an game, when you go now, but Yeni Naganidu. I used to came in. Biko nyenu number unu to Sonny Akparawa private message biko so that the admin of Lagos. Listen. Okay, sir. Now we get don't finish. All of them don't finish for the okay. Mazi go. Mazi Sonny. Hello, Aputobia. Yes. Wait, Ada, wait. The people at okay. Nabuike, there are many, they never finish. May they finish okay, first. Okay. Nabuike, unmute your mic. Unmute your mic. Mazugo, please post our number again because there are messages there, so the thing is going up. Okay. Nabuike, unmute yourself. Unmute yourself.
Now we can unmute your microphone or maybe network have dealt with them. Unmute. Hello? Okay, it's back. Yes, because we can hear you now. Okay. Up to be asking na Afambo, then it's Chibuzo. And my support too with 10,000 Ujoma. Say now we be better than young. And make a leg. Yeah, what? So one on the Kuchokun China and Ekokun, and I did to queer there so that we admin got contact you and we record. Okay, sir. Okay, sir. Okay. Also, Mungano, 10,000 when I support Ojan and Yagata. He had the Maramu Maga Biafra. Oh, Maga Biafra. There was. Yes. Oh, my base is a Kanama. Ejim 20 a German I support the enemy. You can know. What I pen can I I'm one day record everything. Local government. As we catch Ọma bụ Maazị Gideon onye tiri ọga ikpeazụ egwu ọga ikpeazụ eji m 3,000 eje mma na support ihe a na-eme na-asị na ọbụbụ ibere dị anyị mma ka Chukwu okike abịa ma gozie gị ọgụ awụ mmiri riri zu ana m ekele gị ọma ọgwụgwọ dị egwu ihe ebe eme eji m 5,000 ojoma wee na support gị mmiri zu ị ga-eri ya dị ozu ga-anwụchacha ọkwa pie ka a ga-anwụ. Listen, silent. PM ụkpaka gbagburu enyi. Biko ana m ekele oke nwunye maka ndị ekwedi nkwughali ife na-eme. Ọkwa ekwetawa. Ọ ga-adịrị ure. Lụtụrụ eshile enyasị. Emre bụ Sunday nwa abụọ. Ịnụmụ olu mme ma ala anyị sheka naanụ. Yes, God of all. I'm not sure egide m 5,000 ejemma lakwado ibe na-eme maka na ya apụchido ụzọ moving train ya dịrị ure jede to afọ gị ma PM ekele m ọmụọ nwee na nọmba ja eme ya na mụọ m akpa afọ m ebe even ọga Sony ala akpara wụ eji m nọmba ma mụnwa na ebe a na-asị na m ga-eji 5,000 ejemma wee na-ekele gị wee na-asọpọt ihe a na-eme n'ụbọchị ma na-asị ka anyị rịọ ndị nọ ebe a ma ọ ga-adị mma ka anyị were bik bikos anyị mebe ya like this na ma ka anyị were bik na-edetu afọ everybody na o meche ka anyị list ihe na nọmba like this anyị eme ya ga-adị mma like this. Well, a na-ekwu na na-edetu na ka onye ji bik ka sekretary anyị bịa bikos ọ bụrụ gee ntị onye na-ekwu ngechide ube biko ka anyị na-edetu na-eme o mechie ọ bụrụ bikos a ga-akpa afọ anyị niile a ga-akpa ego anyị nwetara ebe ọ bụrụ o mechieze amarọzi ego ole e nwetara ebe a so oya continue. My chairman ekele m gị udo dịrị ị ga-adị ka echi adị agwụ onye ọchịchị hụrụ onwe na-atụ ukpe m ya nwajiri daa abụregbu m ga-egbu biko ana m ewu ihe niile na-eme na Biafra land anyị ji anya anyị were na-afụ ihe niile were na-ekelekwe Maazị Odogwu anyị agbago mbọ na ga-afụ maka freedom anyị ede anyị ma na ọ bịa ga-abịa onye ọbụla sị Biafra agaghị abịa a ga-eji ala were siri mmiri biko mụnwa ka a na-akpọ ọfịa fụrụ agụ Ojukwu anọ m na tun were na-agwa ana m eweta 3,000 ojomma wee na-asị gaa n'ihu anyị ma nọ eje kunu na-ekwu ọ bụrụ eje ma nọ 3,000 eje ọ na-ekwu okwu 3,000 eje ọ bụrụ na dọla ọ wee bụrụ eje mma ọ bụrụ na zu o wee bụrụ eje. Okay. My great PM, Maazị Kenneth, ana m ekene gị na mbọ niile na-agba from this our platform bụ moving train eji m 5,000 naira ejemma 5,000 ejemma
wene akwado onye niile na-eme ọ kasasị otu si wee bata sị ka ị bịa fụ ụmụnne gị nọ n'ala ndị zoo ọ ga-adịrị gị na mma na Chukwu oke abịa ma silence people. Great PM. I'm ekene gị. In fact, obi juru anyị aṅụrị ebe a. We are so happy. So mụ na-eji mụ Chukwuma Egede. I'm eji 3,000 ejema na support ihe a na-eme. For moving train. Ofu onye na-esi ọra gidigbam ọgwụ Chika eze nwanyị na-ekwu okwu n'ụbọchị nke tata wee na-ekene gị si gị mmiri na-ezoro ọra ị na-agbani n'ebe anyị nọ anyị kwuru gị n'azụ onweghị ihe na-eme gị o papa nnukwu egbuchalụ nga ekene gị ụbọchị nke tata ana m agwa papa nnukwu choi eke na oye na nkwọ na afọ ana m ekene ahịa na anọ n'ụbọchị na anọ ana m ekwu okwu n'ụbọchị nke taa mụnwa wee eze nwaanyị nnọra na-ekwu okwu bụ Chika George mee na ndụ eji m biko 1,000 naira ojomma wee na-asị gị biko daalụ n'ihe ị na-emerụ m aka kwụwa bịa dị afa gị ebe a ndewo ndị afọ nja na ndị afọ nja na ndị ọjọọ na-anụkwa maka ịna n'ụkọchukwu ya ha nakwa nke ndị eze nwanyị. Hello, Prime Minister. Afọ ahụ Okechukwu Akemi. I'm on the moving train. Eji 30,000 eje mma bụ na support. Na-emere ọjị. Ihe na-eme dị m mma. Na-alụrị nne o. Oke abịrị na anyị nọrọ n'ụtụtụ na efe n'abalị. Daalụ. Under moving train. Daalụ. Ofu onye na-asị nnọọ our own Joshua today ya dịrị gị mma Chukwu okike abịa ma na onyere gị aha m bụ Evangelist Ambrose Anyanwụ son of man na moving train ana m aji nde ejemma 3 were na-asọpọtụ n'ihi na-eme ikwuru n'iru ọ na-eme n'azụ ikwuru n'azụ ọ na-eme n'ihu from moving train. Up to here, ọmụbụ onye kwere uji mba ana m eji 3,000 naira eje mma were na support n'ije gị. Oke ya na-asụ na abịago afọ m bụ onye ma Innocent ezi udo wan ana m ekene gị na ezigbo mmadụ agara ebugu ga-egbu owe ihe ị na-emere anyị dị anyị mma ihe ị na-emere anyị dị anyị mma ị ga-adị ndụ ruo oge echi onye ọbụla si na ego ha adị anabịa pụla ga-egbu onye ahụ ekele gị na chi mere ime ọzọ eji m 2,000 naira oje mma wee na 2,000 naira 2,000 eje mma 2,000 akabụrụ akabụ na ihe ị na-arụ emecha a ga-akụziri unu ihe akụzie. My PM. Yes. Many people. Phone from the US. Go happy. All with the happiness, guy, me and never. Yes. They control my reason. So everybody go. And problem I remember I went on time. I would like I make I connect this man. Why am I here? Ndị fọzil afọ desire so that if I meche but again was the okay. Yes. So like I continue maka ndị ọzọ. Thank you very much. Thank you very much. God bless you. Ndewo. Maka ndị na-agba propaganda na social media. Biafra government nke a nọ na Finland. Biafra government nọ na America. Na unu afụghị ya
esokwa na watch ihe na-eme nke a bụ life and direct. President unu drug lord ọ ga-enwenwu 20,000 view ma ọ pụta ịgwa Nigerians okwu n'ebe ekwenu. Let us continue. Yes. Okwa 20,000. Okwa 20,000 live view. 20,000 live. 21K. Live. Not after post. This one is live. It's live. Yes, exactly. Thank you. 1 minute. Thank you. There's a caller. I'm on the phone. Madison, I'm on the phone with a beautiful sister from the state of which state belongs, sister? Ibom State, and it's up. Yeah. Yes, go ahead. On behalf of Idon Ibong from Akwa Ibom, she's supporting the PNB seat with 100 ejema, and her name is Udwak. $100. The $100 is 100 ejema, and her name is Udwak. Udwak, am I correct? Udwak Iyoko or something? Udwak Iyogo. Yeah. Yes. Okay. All right. Yeah, PM, you can just hear the voice of the PM, and he appreciates you. Thank you very much. Okay. All right. Bless you too. Go ahead. Big. Nna onwe nnọọ ndị na-ewu nnọọ problem. Akụpụkwana ya ọzọ. Again. Let us move on, Sonny. While we wait for that one, there is somebody on the line for over 20 minutes now waiting. Please. Mazi, right on. Speak up. Please, sir. The Prime Minister can hear you now. Should I go on? Yes, speak up. Yes, greeting. I greet you, my Prime Minister. Good evening, sir. Good evening. Ndewo. Ndewo, sir. The God of Ifeanyi Chukwu na S Ando. Age him 100,000 general support. Because I'm Kenyan system get you go police time. Go police the zoo. Because thank you, sir. Thank you. Sonny, handle that, please. Yes. Thank you. Mazi Sonny, on engine line. Okay, pick. Because there is another person here again. 1 minute, biko 1 minute na mmadụ ka nkụ. Ngwanụ. Okay. How about all there? Ndewo. Nnukwu mmadụ, ukuru mmụọ. Ndewo. The chain. What is happening here? Ndị be anyị daalụ nne nnukwu unu si wee na-esore na Igbo Media dịka unu si na-esore anyị si na Chukwu ka bịa mapụrụ mmiri na ya gosi niile n'ofu achọ anyị kwuru otu akọ ya dịrịrị ise kapakwa alụ ka itinye alụ nke gị na ihe niile na gbasara maka ihe Biafran Prime Minister kwugasị n'iru akwụkwọ ana ndị ọzọ dị iche iche kabarụ ka itinye alụ nke gị ife ichere n'ụdị nke gị gbasara maka ya bụ ife dịka anyị nọkwa na-echekwa olileanya na Maazị Nnamdi Kanu ya pụta oge na-adịghị anya na n'ụlọ mkpọrọ anyị sị na Chukwu ka abịa maka inye ya ike nọnyere ya chekwaba ya mana anyị kwuru otu aka ọ ya dịrịrị ise. Thank you, and also stay tuned at Eastern News 24. Kemesiano Ndebaya.